Ndoshi Noza. Yes, sir. Yes, sir. Ako na ade homa. Ke na ko. Noza no na village ya. Ndoshi. Yes, sir. Ke kwe bunu na aga? I like us too. Yes. University of John. I just rob my chaya by no kwa for here. I also can't keep up with so hanky. Okay, me. Don't worry, just 1 minute. Lanya, chere. We're nega kuna fi mo. Banu moto, la cha nebuno na aga. Thank you, sir. Na kwa mo na village. Next time when esi kono za anu waga mu na me travel. Na nem na eku. Then we're ga na we're nya ba moto, ga nebuno na aga. Na nem na eku. Mana chere, biko. Na to, kwisi na bad. Yes, Na chukwa ya kwenye wage suppose ozo. I think I have to turn around. Oya, bayo no moto ka drop onu na ozo hiro dia. Kono ba moto ga ebono na aga. Biko. Bata no moto. No, this sir. Eh? Thank you. Take care of ourselves. Are you sure? Yes, thank you very much. Really? Yes, sir. Okay. So what do I Thank you, sir. God bless you, sir. God bless you, sir. God bless you, sir. Thank you, sir. God bless you, sir. God bless you, sir. Thank you. Bye-bye, sir. Calm down. Babe, calm down. We are one guy. Calm down. Calm down. Make me see. Nah, babe, relax. Ndoshi ahụ n'obodo m. Hey! Ha ga-agbalagra n'obodo ke. Chihu anọ ọdọ. Chihote oshi echu oshi ụmụazị gburu oshi. Mere ute Hausa ha na-eji arahụ ụra. Ọ ga na-ahụ nwanne m nwoke mere ndị ama. Piam Central Bank ọ magala na moto. O bupụtara ego. Onye ne ha maka awụghị ụmụ agbọghọbịa. Narị ya ego ka m jere mma na ya ajụ. Ọ mụ na-aga n'ụlọ we. Afternoon. Ndewo. Onye kwa unu nwekwa? Sir, moto anyị bara. I am one chance. One chance? Maybe? No. Ọmụ bele no manwo. Papa ngodo onye merụrụ ahụ. Ngara yi. Ị gaghị ji ha nachara anyị ya. Niile. Anyị amaghị ha mere anyị. Hapụziere anyị akpa. Hey! Ndị one chance ọzọkwa. Anyị ga-agbafuru ha agbafuru. Ele ha ga-eme ụmụ mmadụ biko kwanụ. Ha? Ele ebe unu gachekwanụ? Anyị na-alachi n'azụ. Ọlụ, mgbe anyị na-aga ọlụ. Ọlụ? Unu gaje ọlụ? Hey, ọlụ. Inside. Ndonu o. Hey. Oh. Hey, and ụzọ ọlụ eteka ma asasụ unu ji okwu ele ya ga-eme ihe jide m change nga ana m enyu na ego moto. Unu nwere change? Ngwa weta m. Of 500 here. Yes, sir. Weta cha here. Ke go le ke choro. Weta ụja tụrụ ọnụ. Hey, em jinga wo dollar o ejide m naira. Ọ mezo unu ga-ama n'ebe unu ga-echange ya. Ihe ego mega apụta ebe 30-something,000. N'ebe unu wetara 10,000. So 20,000 ga-ezuru n'ọnụ ego ọlọwasị. Hey, okunu so unu gaga ọlụ? Yes, sir. Ele
you now? Home school. Yes, sir. Chai. Okay, on agaja the Plateau State. But before I know saw Plateau State kono gaje. Ndo one chance enudon. Yes. I would do on doshi. Chai. Okay, kita nkemo one chance. Kemu mo ke two chance. You only you waka come. Atudo do na egbe. Son, your money is all your life. Nakro na pa nakro nta. Ele ba ba ndike shiripụta. Unu zuri ya n'ụzọ. Kono gala na ya dịka wetie. Omu one chance ahụ no bagra n'ime. Unu no in fact unu no n'ime zero chance. Because there is no even chance for you. You see your life. That man unu kwụsịrị n'ụzọ nari ego. Ojo para nnem. Ego nu we ego m. Anaga m ego n'ụkụtụ na sumeji egaga zụrụ ọgwụ na ahụ adịghị m. Nwanne nwoke sị m ya jide ego. Ọwa ọhụrụ nwaanyị gbaga jen. Ya hụrụ nwaanyị ozugbo pịa ma ọ tụtụrụ iko rice o shigile n'ọkụ omeni ya jollof. Obrelu uwe white ya hichara unu oche unu toru. Nwanne nwoke buru ọnụ. Ama m onye ọwụ. Ozugbo ọhụrụ ụmụ agbọbịa nyere penti n'ihu. Unu werele kọntọ nyashishi ezinu nka. Afọ ala anya ehelicha ya elu ya guzuru piom. Ya kebe ya n'anya ya nwee piti. Pịa ma ọma kpore na moto ọ gụpụtara ego sham onye n'unu. Nwanne ya buru ọnụ. I nwere so many men like that in Igbo land. Kama nwanne ha ga-eri kama ha nye ndị akwụna n'ụzọ. Mana ọ gawa ihe ọjọọ bụrụ onwe gị iji ego ị ga-eji nyere nwanne gị aka kama ị ga-enyere nwanne gị aka ịhapụ nwanne gị ya adanye ọhịa. Ndị onu na-ebi enweghị uru ọ ga-abara unu. Ọkwụ na ihe m na-agwa unu. There are so many things you can do as a woman. Akwụghị ego na o nyere unu. Akwụkwọ unu ụkwụ unu ọnụ na-enwechi ike ịgba ya. Ihe bụ ego m. Just look at me. I don't get joy inside of me. You are the verse. I need that money. You are the verse. What is joy inside of you? Why you go get joy? No, give me one reason why you must get joy inside you. Onye bu di hi bu n'azụ. Imagine see iwe kwesịrị dị na-ewe every day of your life. Onye ahụ create abnormally. Egwe anaghị bịakwute nna bịa zuru ike na ekwesu buru gị. Ibu arọ ka e buru gị n'azụ ikwesị ịgakwute Christ ya nyere gị aka. Because ndụ ahụ na-ebi. Ọ ibu ara ka ọ wụnyere unu. So you are not supposed to be happy about it. But don't quite business. Egbe eluigwe business kpọpịakwa gị ọnụ. Ị na-eme business. Ị na-ege na start buying and selling. Kedu shop ebe kpọsa the business? You keep on lying. Unu ji achịchọta nnọọ arụ aka unu ga-eme ya wuru iji ashibiri. Ndụ unu na-ebi agaghị abara unu uru. It's better you think of something good to do with your life so that ka ofe rụrụ ala nwe ike zuru unu nri. Ụmụ agbọghọ ọma dị ka unu ga-ewere ndụ unu otu agara Chineke ozi. Obiri n'ite powder. Gị were paint nya n'ihu otu ezigide egbu enwe gị onye hụ unu bụ eche na mmadụ. Just look at yourself. Kamgbe unu gbagara ihe kedu nwoke ga-ahụ ndị na-ebi ụdị ndụ a ya asị ha yes I want to marry you. Enwego. Rie na adụdụ unu onwu n'ọdụ. Para nne na nna unu uru. Ejigoro unu school, unu shizie na school, unu gbara moto, unu buy villages na ayozi ayọ. Professional beggars. Beautiful liars. Ihe na-eme n'unu. Nene ka anapụ m shi n'ihu pọstọ. Ọ na-esi nga pụọ. Thank you, sir. Unu ga-ekwute maka ego ụwa. Ego ụwa nke gbuo ndụ unu, gbuo onwe unu, gbuo future unu. Thank you. Ifo ka ha desi. Nne na nna kwa na anyị nwere very big lesson. Anyị nwere very big work in our families. Onye mụta nwa ya zụọ ya. Mụrụ ole ị ga-azụgbuli. Onwe gị mụọ 100 enwe nke ị ga-azụ azụ. Ọ bụrụ sọsọ abụọ ka iji ma nye ha good training. Ọ ga-abara gị uru in future. Now look at these beautiful ones. Dekwa ihe a na-eme. O nwere so many of us out there who live the same kind of lifestyle. So many of them are into prostitution. Some are doing worse than these people. Who are we blaming? Sometimes the parents might do their best. But because of association, because of bad friends and bad company, they will be forced to do what they don't want to do. And I want to beg down and then hasimba. Don't quarry. Just look at them. Yeah, 9 months mad. 9 months mad. Echubane blame parents. As na parents their parents must have taught them moral. But look at it, evil association corrupts good man. When kids in school, they got one name of my bend and there. Was by the university, Pam, a boy. Said the boy they got a school, they got one a class, hand on him, a banana, a banana, a boy lives Russia. For the come, why have a low Pam Hakedi, Hagaluzo, no? Magawobe.
from junction to junction. How do you say, I want to help myself? Who tell you that your parents cannot help you? While your parents are there suffering, trying to make sure that you live a good life, that they give you a life that is full of meaning. Give somebody who should be a meaningless life. Give me your schoolmates got buggy Jew girl. I got buggy Jew guy. Name of the WhatsApp. If I just school, give you the water. If all I could blow me in here, they might be in a school. Don't you motor? Chat a girl. Say, I got give me a party. They got water. Ya will resume much. And they blame parents. Yes, sometimes it's not always our parents, because I know they give us good training. Let that person go to hell. Because happy happy again, had the 10. Ole will matter. Because whom we hand out, Halanya parents are not bringing money. Habanya street. For the animal street. I'm not on street, I know where I know these days. Animal street, man, a street, a baby, got everywhere. What do you know? Street, Anya, or gallop. I saw you car by the street. Whom I have a G Bab. Give us a one mother, watching a cake, who near Bible, on a church, every day. Give him my corner over was a slippers, Yanodi. And I bought rock. Yeah, was I okay? Yes, I bought a crocodile, Maggie, I gave bottle. Give her a disappointing. I would have candy what I keep here now. Running, I will wound you. We are not just ordinary people. We are not just anyhow people. Have you ever taken time to see how our mothers dress in the olden days? When an Igbo woman or Igbo mother dressed to go to church or for meeting, but these days, most mothers are going around naked. African mothers have no reputation. It is the way we dress, and we hate the man. African mothers, give who a mother, give her that yes, this is a mother. There should be difference between a mother and a prostitute. So many mothers these days, they encourage their children to go around naked in the name of fashion. When you don't teach your child how to go, then when he or she grows up, what will happen? A teacher makes you tell you, he gets shit over there. He only got my say, Megia, ya for go for. Don't forget, subscribe to Chief Imo's Comedy. Follow us on Instagram at Chief Imo. My Facebook handle is longinus only. Any other Facebook handle is fake. God bless you. I love you all. Subscribe Chief Imo Comedy. Subscribe to Chief Imo Comedy. Chief Imo channel, YouTube channel, Cheba, Cheba,